Igbo ekele m ọhaneze ndị Igbo asị m nke onye chiri ya zere nke onye na-emebi ihe ọma ya gaziere ya. Afọ m bụ Esther Ugonweje Adejeje mba. Gịnị ka m ji wee bịa? Asị m biko dododo ka m nye ụnụ ụbọchị Satọde ọbụla ọkụ elekere 4 nke uhuruchi ka unu na-esonyere m site na Akwamaka TV. M ga na-ewetara na ihe mmemme nke a na-akpọ ije n'ụwa. Ịma na ụwa anyị nọ n'ime ọtụtụ ihe na-eme, nke dị mma na-eme, nke dị njọ na-eme, kama na anyị lesiri anya site na Akwamaka TV wee sị ka anyị na-leba anya na ọtụtụ ihe na-eme n'ụwa anyị bi n'ime, ma na-enyochakwa wee mara ka anyị ga-esi wee mee ka ihe niile na-agazi nke ọma n'ebe anyị na-aza anyị, n'ebe anyị na-arụ, n'ebe dị iche iche ma na ndụ anyị na-ebi. Wee na-asị gị biko dododo kwa ụbọchị Satọde ọbụla ọkụ elekere 4 nke uhuruchi ka ị na-esonyere m na your Facebook page Akwamaka Media, Instagram Akwamaka, YouTube Akwamaka Media. O nwekwara ohere dịrị ekwentị anyị ga-emepe emepe n'ụbọchị aha, n'ihi na a ga na-anwụnye unu ya na ndụ. Ọ bụrụ na o nwere ihe ị nwere ị ga-atụnye banyere isiokwu ọbụla anyị jiri wee bịa, ị ga-afụ ka akara ekwentị anyị ga na-agafe n'ihe onyonyo anyị. Biko kpọọ akara aha, ọ bụrụ na ị kpọọ ya anyị ga-aza gị ma nyekwa ha ohere ikwuo ka o siri dị gị na mmụọ. Ọ bụrụ na o nwere ahịa ị na-azụ ma ọ bụ ihe iji aka gị emepụta, ị chọọ ka anyị nye aka gbasara ụwa niile ka ha mara maka ya, naanị ihe ị ga-eme bụ kpọtụrụ anyị n'akara ekwentị anyị dịka ọ na-agafe n'ihe onyonyo anyị. Anyị ga-aza gị ma nyekwa aka ya bụ ahịa ị na-azụ maọbụ ihe ahịa ị na-emepụta aga ụwa niile gburugburu. Echezokwala kwa ụbọchị Satọde ọbụla ọkụ elekere 4 nke uhuruchi ka unu na-esonyere nwanne unu nwaanyị Esther Ugonweje Adejeje mba. Ijenu wale Igbo ndị ọma ekele m ụnụ nke onye chiri ya zere. Igbo bụ Igbo asị m udochianụ. Anyị abịakwala ọzọ na Akwamaka TV iwetara ụnụ ihe mmemme nke a na-akpọ ije n'ụwa dịka anyị si ewetara ụnụ ya kwa izu ụka niile. Aka bụkwa nwanne gị nwaanyị Odoziakụ Esther Ugonweje Adejeje mba. Isiokwu nke taa ọ tọkwara ụtọ, ọ dịkwa ezigbo ụtọ. Anyị ji ezigbo nri esiri ofuma wee bịa taa. Mana tupu ma atọpe ya bụ ngwugwu ịgwa ụnụ isiokwu anyị ji wee bịa, na-ayọkwa ụnụ biko ọ bụrụ na ịbụ onye na-esonyere anyị nke izizi ụbọchị taa, ị mara na ihe mmemme anyị na-eweta ya kwa izu ụka ọbụla na Facebook Akwamaka Media, Instagram Akwamaka, YouTube Akwamaka Media. Wee na-asị gị biko gụọ onye ihe ije n'ụwa na-amasị ka ị na-esonyere anyị mgbe niile. O nwekwara ihe ọzọ nsị ka m gwa ụnụ, dịka ụnụ ga na-enene ihe mmemme a ka o si abịa. O nwee ihe masịrị gị chọrọ ịtụnye na ya bụ isiokwu anyị ji wee bịa, ohere dịrị gị. Ị na-ege ya etu ọbụla o si dị gị na mmụọ, tụnyere anyị ga-enebe ya anya. Ebe ahụ a na-ede ka o si wee masị gị, dịka ndị oyibo si ede ebe a sị gị na comment section, deere anyị ka o si dị. Ọ bụrụ ihe edewe n'Igbo, deere anyị n'oyibo, anyị ga-azaghachi ya ma gwakwa anyị ka anyị ndekwa si wee dị anyị na mmụọ gbasara ihe ọbụla. Anyị akpapụzi ya ọsọ ka anyị ka n'ubi onye anyị bịara. Gịnị bụ isiokwu nke anyị ji wee bịa n'ụbọchị nke taa? Isiokwu anyị nke taa bụ ọmụgwọ. Onye ga-eje ọmụgwọ? Kedu ihe kwesịrị ka onye ga-eje ọmụgwọ mee na ruo ebe ahụ? Kedu ụdị agwa ekwesịrị ịkpa na ihe ndị si ya na? Ọ ga-amasịzi m ka kpọbata ndị ọbịa mụ na ha nọ n'ụbọchị nke taa. Ị ga-atụnye ọnụ ndị nne m agba. Ọ dị ka mmesịa ihe mmemme a nke ndị nne a ma-eweta nke agba nke ịbụọ ya ka mkpọgoro ụmụ nwoke ka ha kwuo ka o si wee dị ha na mmụọ. Ọ ga-adịkwa mma. Biko ka m malite na gị asa nwaanyị ka anyị ghere eghe maka na ọhaneze ndị Igbo ihe eji wee mara gị. Afọ m bụ Nọnye Nwakọzọ. Mana asị na nwaanyị na-agba mgbe na-abụ. Amụrụ m n'Enugu steeti. Ịbụ onye Enugu? Abụ m onye Enugu. Mana di m bụ onye
Omugwo ji na Anambra steeti. Igbo bụ ofu nke onye ọbụla nọ ofu ihe aka anyị niile bụ nnọọ nna anyị kwu biko ka afọ eji wee malụ gị Ihe eji ọmara m bụ Catherine Igbanugo Prestige Ụmụagbala. nne Abịasikwa m na ezinụlọ na-abọ na-abịa. Abụ m onye Anambra Ụmụọbana naanị Uji n'Ọka Achara North. daalụ nọ obi dị anyị mma nnukwu na Akwamaka TV dịka anyị kpọrọ ụnụ wee bịa zaa anyị oku hapụcha ihe n'ụlọ na-eme si na ihe Igbo na-amasị ụnụ anyị kpọ ha n'ụlọ bịa zaa anyị si ụnụ nnọọ nke nnukwu dịka ụnụ si wee mata n'ụbọchị nke taa na isiokwu anyị ji wee bịa bụ ọmụgwọ ka anyị malite kene bụ gịnị ebudo ọmụgwọ anyị na-ekwu okwu ya ka malite na nyewa Omugwo na nwata nke m. Omugwo bụ inete nwaanyị mụrụ nwa ọfụ inete ya so ọ na-adịrị nne nke nwaanyị ije inete nwa ya anya nete nwa ọ mụrụ fụ na ha ewere nsogbu ọbụla maka egesi ghọta ihe bụ ọmụgwọ n'iji ọmụgwọ otu o si ghọta ya bụ na nwaanyị nụọ nwa nwaanyị nụọ di na be di ọmụọ nwa ọmụgwọ ọmụọ nwa ya ka a na-akpọ ọmụgwọ nwaanyị ya eje onye a na-atọ ya ya eje bụ nne nke nwaanyị ka o nwee ike kụziri nwa ya ụzọ esi enedo nwa wụọ ọnya arụ echaa maa na a na-apị mmiri ọkụ n'afọ so that ọ bụgodu na nyanwa bịara na nke ebe ọ na-eje ya bịa ka ọ bụ na nwa ya amụtago ihe na nke izi ahụ oche ya bụ ihe dị important na nne mmadụ jere wee kụzielu nwa ya ụzọ iji eme ya ihe o nwee ghọta. Ọ bụ iwu na ọ naanị nne ya ejeja bụ ọmụgwọ onye kwesịrị ije ọwụ naanị nne nọ na nwoke anaghị eje ọmụgwọ nwaanyị bụ ihe kwesịrị ije ọmụgwọ. Ife nwaanyị ji kwesịrị ije ọmụgwọ bụ na nwoke anyị arụ ihe nwaanyị na-arụ ebe ahụ ọ nwaanyị maka nwaanyị ejeghị ije ahụ marụ ka ọ dị ya mgbe ọ jere ya so makwa nnu ụmụ ife gasị dị mkpa a ga-emegasị nwa ya mụrụ nwa nwoke amara ya nwoke anyị ama ịwụ nwa arụ nwoke anyị ama ịbịa nwaanyị mmiri ọkụ n'afọ ka ọ wee gwukwa ike ịtụkwa ime ọzọ wee dịrị edifa nọra nwa ife nwoke anyị eme ka nkụ nwoke anyị amasụcha akwa nwa ọma masịrị nwa ya ndị mmiri ọkụ afọ mmiri ji ọkụ nwoke mma esi nri ọ ya amasịrị nwa mmiri ọkụ ọ ya amacha ụdị ahụ nke ọ ma esi bụ nke ọ gụtara n'akwụkwọ ọ bụghị nke ọ mụtara n'aka nne ya mana nwaanyị mazụrụ ihe niile so nwaanyị maka ọ ya abụ ọ jee ihe ọ ga-emegasị ife wee dị mma ka njọ ọwụ naanị kedu nne nke kwesịrị ịga ọwụwụ nne nke nwaanyị ka ọwụ nne nke nwoke kwesịrị ịga ya bụ ọmụgwọ ihe mere n'ije ọmụgwọ bụ di na nwunye ka ọ dabaziri na nne nke nwaanyị dispose ije mana ọ bụ na ha na-abụ kwekọrịta bụ di na nwunye mụrụ nwa ọfụ si nọ nne nke nwoke ya eje nne nke nwoke eje mana normally bụ nne nke nwaanyị dispose ibu je o nwezi ike ọ bụ na o jesizie nnata ha kwadolu nne nke nwoke si ngwa nne bịakwuo tupu na-ekwuzi okwu ma nna ya eje ma na nna ya eje because ama na nna ya eje na ihe eme bụ nwaanyị na-anasị egoko ngwongwo nke nwoke si ya ngwa nne uche ụmụ nwoke na-atajiri ụmụ nwaanyị anya si na mgbe olu na-enye ha hot egokọta ihe niile dị n'ụwa nye nke nwaanyị enye ha hot drink na ikekwe etinye akwa n'ime na ha dispose iji na-eje ọmụgwọ na-ama nwaanyị mmiri ọkụ ma ha ma ha ya emenwe ọzọ dịka ịbịa bụ ọ na-ekwu na ka anyị werezie nọ nne nke nwaanyị na-eje ya bụ ọmụgwọ ka anyị hapụgo nne nke nwoke n'akụkụ kedu mgbe nne nke nwaanyị kwesịrị iji kwadobe ije ya bụ ọmụgwọ mgbe o ji kwado ije ọmụgwọ mgbe ọ dị dispose iji kwado ije ọmụgwọ kwadobe ije ọmụgwọ bụ na amụọ nwa
nwa ya nwaanyị akpọ ya sị mama na amụkwa na m nwa bụ ọsị ọgba egwu ụdị ndị otu ya nọ na vileji ha nche ma ọ bụ na Lagos ebe ọ bụ nọ ọgba oti ekpu na nwa ya mụrụ nwa so ọ bido taịm ahụ ka o ji ọkwado iji onye eje beforehand oles nwa dịka onye nwa ya eme operation ya mụtu oje beforehand to help mana ọ bụ na ọjọs onye mụrụ normal ọ ime ọnwa ịgwasa mma gị within a week or two ọ kwado gị bịa ọ bịazi anyela ụmụ ya aka dịka mama si wee kwu na ọ bụ amụtuo nwa within a week or two o wee bịa jebe n'ọnọdụ ebe nwa bụ nwa izizi ka ọ mụrụ enwekwaghị onye nọ nso kedu ihe a ga-eme mana tupu ịza ya ka je ezumike anyị echighatala na azụmahịa ọ bụrụ na ị na-esonyere anyị ugbu a maọbụ na ị na-esonyere anyị nke mbụ nke izizi n'ụbọchị taa anyị nọ na Akwamaka Media dịka anyị na-ewetara ụnụ ihe mmemme nke a na-akpọ ije n'ụwa wee na-ayọkwa ụnụ site na biko dodede ka na-esonyere anyị na wa social handles Facebook Akwamaka Media, Instagram Akwamaka Media, YouTube Akwamaka Media, Instagram Akwamaka biko na-esonyere anyị na-ayọkwa ụnụ sinu biko dododo ọ bụrụ na o nwere ahịa ị na-azụ maọbụ ihe na-emepụta ịchọ ka anyị kwadoro gị ya kpọtara anyị n'akara ekwentị anyị dịka ọ na-egosi n'ihe onyonyo anyị ọ bụrụkwa na ihe mmemme a anyị na-eme na ọ na-amasị gị biko na ị chọrọ ka ị kwadoro anyị ya n'ụdị pụrụ iche kpọtụrụkwa anyị n'akara ekwentị anyị anyị ga-elebapụ ya anya aka nakwa na ije n'ụwa isiokwu anyị taa bụ ọmụgwọ ọ bụrụ na nwe ka o si dị gị na mmụọ ị chọọ ịtụnye okwu n'ihe anyị na-ekwu detuoro anyị n'ebe ahụ adịrị kọmentị anyị ga-asa gị dịka m jụrụ ajụjụ tupu anyị eje ezumike sị n'ọnọdụ enwere dị aṅa dị aṅa ọ bụna otu izuụka maọbụ izuụka abụọ ka nne nke nwaanyị ga-agbado njem abịa na nghọta nke ma nwaanyị kwesịrị ije ọmụga na nghọta nke m o kwesịrị na nwaanyị ga-eje ọmụga izuụka abụọ tupu nwa ya mụọ nwa ọ bụrụ nwa izizi ma ọ bụrụ nwa izizi mostly ma ọ bụrụ nwa izizi ọ na-adị mkpa ka nwaanyị nọdụ anọdụ wee chere nwa ya na-abịa because na nwa onye nke ga-amụ nwa ka bụ obere nwa webe ihe ọma ọ bụrụ na mama ya nọdụ anọdụ ofu izuụka ma ọ bụ izuụka na-abụ tupu o wee mụba dị nwa ọ na-enyere ya aka n'ụzọ niile ọ na-enyere ya ezigbo aka eji m ọmụmaatụ nwanne m nwaanyị nke okenye mgbe ọ mụrụ nwa izizi ya obi ugwu Awụsa mgbe ahụ mgbe ọ mụrụ nwa izizi ya mmanya agara bifo wee mụọ nwa mgbe ọ mụchaziri nwa ka mmanya bịa mba tupu mmanya na-abịa akwado na-abịa ọmụgwọ ezitere anyị ozi na nwa nwụrụ na gịnị meziri ya ya marụ o wee pụtazira mgbe ọ na-achọzi ịmụzi nke abụọ di ya wee shi ọnwụ na mmanya ga-anọ biko a na-enye nwaanyị deti ma bụ ya anyị enye ya deti bọsọ ọ ga-amụ ọ gbarụgo amara oge ọ ya amụ n'anya na ọ ga-elitu mmanya ji ihe dịka izuụka abụọ ya wee gaba ọ nọ ebe ahụ anọ ọmụọ ife dị mma nwa nke ahụ nọdị ọ bụkwa na mmiri abịa nke o ji nọdị mana o nyere aka pụrụ iche na nghọta nke m ekwu na-aka mma ọ bụgodo ofu izuụka bifo nwa abụọ alituo maọbụ izuụka na-abụ tupu o lituo onye amakwa onwe ya ọ na-ekote nwa ya wee fụ na ihe niile emere ife niile ọfụma ị kwetere n'ihe o kwuru mana uche nye adịa njọ like otu na osu ekwu ọ dịkwa mmụta onye dịka onye nara eje ahịa nwee ike ịbịa like that
mana ọ bụ na onye na-eje ahịa onye nye gị excuse one or two reasons ọ na ma njide kama ihe ọ ya sị gị bụ ndị nnebọ gị na-eje ya na-abịa ka o nwee hazie things. Okay. Kedu ka nwaanyị na-eje ọmụgwọ a ga-esi wee kwadobe gịnị na gịnị bụ ihe ndị o kwesịrị ịkwadogasị wee jewe ya bụ ọmụgwọ ka m bidokwa na gị ma mma. Nwaanyị na-akwado ọmụgwọ o egote akwa nwa. Ọ nwaanyị ego akwa nwa. Ọ nwaanyị na-eje ọmụgwọ nne nwaanyị onye ya ego akwa nwa. O egote shop nya ụmụ akwa ụmụazị. O egote ndina o ebu small ma mmanụ ma ihe na because na ọ na-eji ebe nwa ya so na onye na-abịa n'ebe mmadụ na ijiri ihe bịa na imekwa expect ka enye gị achọrọ m iji di m dịka mgbe m mụrụ nwa nke nọ nsị na mma m ya abịa ọmụgwọ asị m ọ na-abịakwa ọmụgwọ mụ nye egokwana nnukwu ihe na mụ mana things adịrọ in order nsi oke so onye akpata njụ ship onye na onye ahụ egonete ihe at least moderate ọ bụrụ nke ka o bulu ala Igbo niile nwere because na ọ na-egote ihe ebe nwekwara ndị ka o siri wee dị ọ na-anya enwe nghọta n'uche nke bụ ka aka ruru ya ọ nghọta ihe kachasị ọ bụrụ na ọgọ na ọgọ ghọta onwe ya ihe ọbụla o ji wee bịa ọ nabata ya ịchọọ imere ọgụ gị ihe na o ji ihe bịa maọbụ o jiri ihe bịa anyị abụghị emere ya mana onye na-eje ọmụgwọ kwesịrị ịma na o nwegasịrị ụmụ ihe dịgasị mkpa nwa ya na-eri mụtesi ha ihe kachasịnụ bụ ihe ejigasị esiri nwaanyị nri eji esiri ya nri ka o wee rie wee sachaa ya ume ahụ ọ kachasị mkpa iji ha narị ya wee chọkwuo ụmụ obere efe mana akwa ihe egotere nwa na-aga efu ihe egotekwara ya mana ihe kachasị mkpa bụ ife ahụ nwa gị nwaanyị ga-eri wee sachaa ya ime ahụ ihe dịka ụda ụzịza crayfish a ejisi esi azụ ọkpọọ okporoko ụmụ ihe a mmanụ because ụmụ nwanyị na-achọ ịmụ nwa ụmụ ihe niile ọ na-echere na mama ya bịaba n'oge eji abịa ụfọdụ many people adịghị ego ya anyị ego ya ha na-eche na nne ha ga-eji ya bịa especially azụ ọkpọọ azụ kara aka ndị Igbo ji esi nri okporoko ụda crayfish ụmụ ihe ndị ahụ gasị jiri ya n'otegozie ụmụ ihe ndị ọzọ ka aka n'oge ọ na-ebukwa akpa nnu buru mmanụ akpa nnu onye na-eje ọmụgwọ na-eburu akpa nnu wee je ka ọwa onye na-ana ka onye na-eje na-ebu eje onye welụnụ ị na-anakwa enyi igwe na a ga-ebukwa gị ya mma ikwetere na ama ndị ije na ọmụgwọ ugboro n'ọnụ a na-ebu akpa nnu eje ọmụgwọ ụdị o ji okwu na o nwere ike ọ bụ na mmasị onye iyekwu ihe like igo akpa nnu nwere ike ọ bụ na otu isi like ya mana normally igo akpa nnu bụ mgbe ị na-ana ihe ekele ndị friends gị dịka onye bịara abịa ndị nwunye dị gị ma ncha ma ụmụ ndị a ihe egosi nye si ha yi jụọ ma na isi wee bata so igo inwe ihe nwa bụ mmasị ụdị iji chọọ ka ị nwee mee ite ọnọdụ ya bụsị nke ahụ ngwa ya bụ ije na-aga ọ na-aga nwayọ nwayọ ebe azi kedu ọrụ onye jere ọmụgwọ were anyị gbana nwere ụfọdụ ọmụgwọ n'ebe ka a ghara ụlọ ya bụ esko kedu ọrụ onye jere ọmụgwọ gịnị bụ ọrụ ọ nwere ike ị na-alụgasị onye jere ọmụgwọ bụ inedo nwa anya nwa nwa kpuchifo osigo mmiri ọkụ nwa na-eji ụwa arụ nwa nwa arụ nwa nne ya arụ fụ na agwa nwa ga-eru ọsụchapụ ya na nghọta nke m nwa ka o ji maka ya wee bịa ojọkwa maka ezinụlọ bịa ka o sie n'oge ya nwoke nri ka o sie nri ezinụlọ ga-eri ife o ji ma ya ka ya bịa maka nwa ihe ọbụla gbasara nwa ahụ oye
onye agbado anya na agbado anya maka ya na-eme mama nke ichere maka kwụwapụ ya ka o siri dị gị ụtọ ọbụla o siri dị gị na mmụọ kwuo hapụgodo nke njereje ama m na egotesiri m chifu ụtụ iwu megide n'ihe bụ ụzọ nwa arụ wụọ nna arụ ekpokọla akwa dị n'ụlọ nsọ mee ka ịchọ na nwa ladụlụla nne larụla ka o nwee ike inweta pawa so a na-ekwu okwu ihe eji ozi na maka na o nwere ụmụazị ndị nọ ha jee gaa akwụkwọ ihe mekpasha na ndị ahụ dọkwara na ọda ọbụla ndị moto na-abịa ebulu ọ bụ ndị ụmụazị na-ebuje skuul ha ebuje ha ncha na-ejebesi akwa ngwa na onwe gị enwe dozie n'ụlọ na ihe edozi ụlọ ọfụma maka na onye abụ ọlụ ọmụgwọ ahụ na nwa gị ihe mere nwa gị expect ka ọ pụta ka ọ bịa azacha ụlọ clean everywhere besie ndị die na eli ma ndị ọzọ eli ọ nkwa ka ọ dị nya kpatara onye iju bịa data ọmụgwọ ka ime ka ịshọ na both ma nwoke ma nwaanyị na onye ọbụla dị n'ọnọdụ ebe ụfọdụ na-aha ekwekwanụ nwa gị ahụ ijere ọmụgwọ ọ sịrị na mmadụ ahụ esi ihe dị eri gịnị ka ya emekwenye ọ bụrụ na ọ dipend na ụdị nne dị onye ahụ nwere nne gị the type of human being ụdị iju efuta mmanya because ọ bụrụ na mma gị dị up to ihe na gịnị bụ na onye esi ndị dị gị eji afụgo m ọnọdụ dị etu ahụ nke ekwetara m nwaanyị bịara ọmụgwọ abịa akwafọ ịrụgbarụgo ọrụ meid na ọrụ ịsachabarụgo ụlọ mebere gị ya ihe ọ bịara maka nwa bụ ihe bụ ya wee bịa anụ nwa ka ọ ya elekwasịkwa n'anya o nwezie ihe ndị ọzọ chọziri ị na-emezi ikerizie ya o meelu gị ya ihe ọya anyọ o meelu gị ya isibere gị nri isibe nri ndị ọ ya esi bụ nri nwa ya nwaanyị mụrụ nwa nri ji mmiri ọkụ a o sie ya fụ na nwa ya nwaanyị mụrụ nwa dị n'ọda na ọ nọ ọfụma sachaa ya otishọn owere nsogbu saa nwa arụ mee ihe ndị o kwesịrị ime gbasara nwa na nne ọkwa nke a ka nwa kweghịkwa m ọbịa ka ọ zaba ụlọ ekweghịkwa m na onye mụrụ nwa abụghị ịmụrụ nwa lesmich ọpreshọn wee mụ nwa mana ịmụcha nwa week or 2 days iji mụcha nwa werekwa onwe gị mekwa ọrụ gị n'ụlọ gị ihe ekwe ndị ga-enye na-enyere gị aka n'ụlọ ọnọdụ ebe enwere ihe nchọ ka o nwere mmakụ wee kwucha ọdaba mana ọnọdụ ebe afụna m ebe nne jere ọmụgwọ nwa ya nwaanyị nne na-eme ka ọ baa kichin sie ihe onye ọbụla ya eri nwa ya nwaanyị amalite si ya na o sie nne a na di ya anaghị ekwe di ya na di ya anaghị erikarị ihe onye ọzọ siri n'ọbụ na ya eji aka ya wee si nwaanyị adozie n'akụkụ ọnọdụ dị etu a ụtọ dịrị nne nke onye ahụ bịara ọmụgwọ mana ọnụ anya bụ ọ dipend na nwoke dị ma o nwere nwoke nara eli nri nwaanyị si nwee ndị nara eli nri na main road ma ha kụgodo rada mgbe ha bụ na ha nata so wee abaghị ọ bụ na ụdị nke ahụ dị o nwere nwaanyị na onwe ya bịala ọmụgwọ ya understand ya madat na eziokwu na nwunye di nwa ya adịghị eli nri onye ọzọ si o dobe n'onwe o mepụta nwa ya nwaanyị mepụta nwa mepụta ụmụazị ndị nọ ndị nala nne nwa ya na onwe na nsogbu dị ọ nwekwara na ụmụ nwaanyị ọbụghị maka di ha o nwere nwaanyị achọrọ amị ya mmejikwa nwanne nwaanyị makwa atụ ọbụkwa nke njibụ matụ izizi onye nwanne m nwaanyị mmaanyị bịa ọmụgwọ ọ naghị ekwe ya mere ya ihe ọ bụla ihe ụmụ ịsụrụ ya akwa nwa do nwa nye nwa nri fụ na nwa riri nri fụ na awụrụ ya arụ ihe ndị ọzọ na-abụghị ọnwụ gbasara nwa ọ naghị ekwe ya mee ya ọ ga-eji aka ya zara ọgwụ ya ụlọ sụọ akwa di ya sụọ akwa nke ya sie nri di ya ga-eri ndị ọzọ ga-eri mana nwaanyị nwekwara n'ike ijere kabana ahụ jere ya nke bụ ahịa onye nyekwanye onye bịara ebe mmadụ ọ bụ ụzọ ebe afịa dị onye na-alụ ọrụ dị n'ụlọ gbaziri ụlọ ije bịa
ọ ya bụ test of ihe ndị ọcha Ihe ndị ọcha. so ọba na ụlọ ije dị ahịa gogote ihe anya ka ọ eji wee anya ka nwaanyị ji bịawa obebe ọmụgwọ kụkọtasị ụmụ ihe ndị a ụfọdụ ihe dị aṅaa maka ọ gwara nwa ya ama njenwu afịa anya ka ọ ga-eji kụkọtasịa ụmụ ihe maka gịwa ka bịara abịa amabeghị ụzọ afịa daalụ nne ọzọ dị ka ibie bụ kedu oge nwaanyị jere ọmụgwọ kwesịrị ịnọ na nwaanyị jere ọmụgwọ kedu oge o kwesịrị ịnọ na ọmụgwọ ahụ o jere kpakọ ngwongwo ya na ịya aza m ajụjụ a ka njegodozi ahịa. My name is GT Temple, Nollywood actor. Keep watching Akwamaka TV, AATV. Don't turn off the dial because I watch it. You see more of my films. Fans, you know what I mean? Watch Akwamaka TV. Igbo ndị ọma anyị echighatala na azụmahịa anyị ka nọkwa na ije n'ụwa site na Akwamaka TV. Ọwa ajụjụ njụrụ bụ kedu oge nwaanyị jere ọmụgwọ kwesịrị ịnọ na nwere ndị na-eme ha jezie a na-anụ ha na-anụ ma nwa ha kedu oge o kwesịrị ịnọ ka bido na gị nwaanyị jere ọmụgwọ amarụgo na ya nọ ha na ofu arọ ofu ahụ ofu otu ọnwa ọnwa na ofu ahụ ha n'otu ọnwa bido kwadobe mana n'oge ụfọdụ ọ dị ka ezinụlọ si biri ọ bụrụ ezinụlọ bi ọfụma nabata oge ya nwaanyị nwa nwaanyị nabata nne ya ọfụma ịfụ na ịna na-esi ike nwaanyị na-egwuru ka ya na nwaanyị na-asị ya nwa ya na-asị ya mana odugodi oge nwoke na-asị ya ka ekiri kwuo n'okwu ụla icherugodi na ya kwadotebere gị ọ mara ụba jide nkwadote ahụ wee na-ejide ya so ọ bụrụ na oge ya nwoke na nwa ya nwaanyị ji ya anyị enwerekwa nsogbu n'okwu Igbo ji ya okwu ifu na ọnọdụ ya nọdị ha mma na-arụ ọ bụ na ọnọdụ ha na ọdụ ha mma na ọ nọ ọnụ ha ofu ọnwa ọsọ ọsị ha ka ya jefu ego na atụrụ ya maka ihe chere na ya nwanne m ofe okwu a ka anyị nọ o dipendị na di na nwunye bịara ịbịakwute ọgọ gị nwoke ọ na-akarị ya ọ bụ na aka dị ya alụ ọ sị gị mama nọdụ ka ihe na-agbakwukwe ewuru ọkụkọ ọ bụla ya anwụsị ya na ya egote ọzọ ime na enjoyment at least luo 3 months ọnwa ịtọ mgbe ị nọlụziri ọnwa ịtọ ni ọswa gị ka nọdụ na ya ka gbapụta ibili until ibili sa mana nke mbụ na o mere n'arị ọnwa ịtọ mụ na ọsọ minyere m anụmanụ n'aka m inweta m ya n'ụlọ ịgbana Igbo anyị na-enwe ihere o nwere nke ya bụ ịnọ rụzie ọdịdị ka na-anụzi gị na ajụsị ọgịnịzi a na-anụzi gị na nwa gị anyị abụghị ụfọdụ mba ya wee jezie abụzie ụyọ awụrụzi ụyọ ha anyị gwezie mba ihe a na-ekwu ụgwọ so ihu na-akọwa bụ mbido n'otu ọnwa na-akwadobe ọ bụ nwa niile nwa gị mụrụ ka ị kwesịrị iji ọmụgwọ ọ na ụmụ niile ọ mụchara ihe eji nyere ọmụgwọ ọ bụrụ ma mụ a ọ bụrụ ụmụ niile nke njikọrọ eje ejere m na ha niile mana ọ dịtụ na anyị niile nọ Lagos izu ụka kpagide njefụ ha maka na ama m na-ejego m nke isi ha na-akpọkwa bịa nsị mba nnọkwuo mana na bụ dịka ndị nke na-eje ha na-achọ ka mụ na mma ha nọdụ nsị ebe ọ bụ na mma gị na ọbara olu na mụ anọ nọdụ na-abịa ha bịa mama nke nwoke na ya mama nke nwoke na mama nke mmụọ abụ nọkwa so anyị otu aka ndị nke m si achọ ma mụ abụ nke izi m medere anyị kwerezi m kama na-abịa abịa
enwere m ike ha ejide m na ya sị lara mana ụtụtụ chinefu nwụsara na nwa ndị nke m dịkwa sọpraịz na-asị ka ụdị mụ na ha mma ha ji ọnọdụ maka nke a ha bịapụtakwude m kedu ihe ị chere nwere ike na-akata ụdị ya ọkwanye ka o ji abụ mgbe ụfọdụ ifo ụmụ nwaanyị na-abụ ha kpakọ ka nwa ha nụba onwe ha ha kpakọ ha ka nwa ha nụba onwe ha ifo na ha ka ọ ga-adabara ha ihe ha na-achọ ihe ahụ bụ onye ọ ga-adabara ya na ha nwebụ ihe ọzọ onye ọ ga-adabara ya na ha so na nghọta nke m ka ezinụlọ si wee ghọta onwe ha ọ bụrụ na ọ na-adabara ọgọ na-abụ ọ na-adabara ka mma na iji nwayọọ mezie ihe n'etiti mbụ onye nke anọcha ọ bụ nwa niile nwa ya mụrụ ka ya ejecha ọmụgwọ ha niile ọkwa otu ihe ahụ kwa ọ na-akpakọ nwa gị na di ya mkpakọ nwa gị na di ya maka na o nwere nwoke ya abụ ya ọ ga-eji aka ya na-akpọ gị nke bụ ya maka ịbọsị ị na-abịa mana o kwesịrị dịka gị onwe gị o kwesịrị ihe ji si na o kwesịrị maka na ihe nne ji ejela ọmụgwọ nke o kụziere nwa ya ụmụ ihe dịgasị na ọmụmụ ịbịa nke izizi kụziori ya ịbịa nke Igbo kụziori ya nke ịtọ ọ mụta gị anụ nwezi idozi ije kụzi ọbịabekwa ka o si eme mana ụmụ nwoke mgbe ụfọdụ anaghị ekwe anyị asị ma ụzọ ha si enyekwara emerụrụ ụkọ ha nwaanyị ya ọbụla ha ga-emere ya bịa ka ọ bịa zuo ike ha na-abụ ezumike mma bịa ka izuo ike enweghị ihe ọzọ daalụ nne daalụ eburuzie mbata n'ọgbọ n'ebe a ka ọ bụrụ ndị sụrụ oyibo asụ n'ebe a ka dị kokoti agwa akparamagwa nne nwa ọgọ ya bụ di nke nwaanyị nwa gị nwaanyị anyị jere bie na gị onwe gị bụ nne jere ya bụ ọmụgwọ kedu akparamagwa kwesịrị ka ọ dị na ya bụ ezinụlọ ọkachasị n'ebe nne nke nwaanyị nọ maka mmalite akparamagwa dị na a na-afụ n'ebe ọgọ nwaanyị nọ ma ọ bụ ije ọbịa ọmụgwọ bụ na ọ bụrụ na ihe aka dịrọ nwoke ma ebe aka a na-afụkarị akparamagwa dị njọ bụ ọgọ nwaanyị onyochere mama na-enyekwa nwa ya ego nri mmalụ dị nwa ya ji eri nri ọ na-esi ndị ahụ na-ene n'anya ma nwekwara ihe dị na kọbọdụ dị ọzọ echi ebe a bụ ebe nsogbu na-eji apụtakarị a na-eji enwe ndọrọ ndọrọ abịa nwaanyị asịzịa ndị ihe aka ị na-avọ eke na-atasị isi iji n'ụdị ọ bụrụkwa ụtọ akwadokwe ka anyị na ya mụtara ọkwa dị nne nke ya atụfu enwezili ike nwaanyị a na-azọ die ya bụ nwa gị nwaanyị nwa na-azọ n'udie bikọs ọ ya azọnata die na ọ bụrụgo ihe a na-akpọ ịfụnanya nọ ịfụnanya jikọrọ ha ji abanye ọ na-asịsị gị nne m mba jelukene nwantịtị oge na ihe ji ọkụ ya ajụkwa n'oyi ọ bụrụ ọ dị nju afịa kịta ka ọ dị mgbe anyị bido mana ọ na ọ dị ka obodo chedile cheela aka akpa cheelụkwa si gị nweta obere ndidi nweke ọ na-agbasị gị na-asị ya na ị na-afọrọ nwoke anụ asị onye bụ onye omie tọrọ atọ na ịfụtara ya chacha ka otu onye iso ekweta onye a n'ụtụtụ ị chọrọ ka aga ugbo oge onye oye egonye nwa akwa ma nna chekigodu ụdịdị anyị na-eli n'ebe anọ ọnụnaba ka ọ sị m ngwa dị mma mama anyị echine maọbụ mgbe ihe ji ya dị mma ịpụtasị ụtụ nwa gị na-asị gị mma ka ịkwa nwa arụ sị biko ụna m elugo amanwụ dị iche ka mmadụ ọ gịnị mmadụ ya nwụrụ gị si na ọ bịara ọnụ ọmụgwọ abego biko rapụ m ka nnawa na-esigo m
na-esi m ọzọ amụgwọrọzi mụ tọpụzi anị nwoke nọza n'akụkụ gị ọ na-eti ekwukwa m ka nwaanyị aghala ịbịa nke bụ nwaanyị isi ọnwụ na nne gị ya dị ịfụgwa nsogbu butere anyị na gwa m ebe m mesịrị eje nweta ego mejuo kwa afọ ya ego anyị bikọs ọhụ na luo nwaanyị edelis ihe ya ego mgbe ọ bụzi na nya ihe karịrị nwoke maka nya bụ nwaanyị edelis ya agba mbọ n'ọdị n'akụkụ ọ bụrụ na ha banye n'ime na o jee chee ntị na ọnụ ụzọ wee malụ list na nya dị nshọt enwetakwala enweta nyuo ya anya tupu ị na-ekwu okwu ihe sie n'azụ so ihe niile a na-abụrụ nsogbu nwaanyị bịala ọmụgwọ ibupụta agwa ọjọọ ya bọsọ nwere nwere agwa ọjọọ nwoke nwere agwa ọma kama nọ ihe mele dị mekwanụ krafish ọbendị so na ụmụ ihe niile ahụ bụ nghọtakwa ezinụlọ ịbịa nghọta kachasị ego dị nghọta na ego dị ihe ọbụla esi ha eme ya ọfụma ọ bụ na ego adịrọ ihe ọbụla ịfụrụ ọnụ ọbụla enye gị imechi maka na elisiro taa adachi ụzọ echi dị asịkwa na obido taa dịba mma obido ọ dịbala gboo ikwu n'ihe okwuru kedu akparamagwa ekwesịrị ka afọ na-eje ọmụgwọ n'ebe nne nọ n'ebe nwa nọ nwa gị nwaanyị na ebe ọgọ gị nwoke ma ọ bụrụgodo ebe ego dị o ma ọ bụ ebe ego adị nwaanyị jere ọmụgwọ kwesịrị ịma na ya kwesịrị ịkwanyere onwe ya marụ na ọ bụ ọsọ ọmụgwọ ka ọ gakwara ebe ahụ inyekwere onwe ya aka nzụkwara ya ka esi alụ di ọ bụrụ na nke ọ naghị emeta eme ka ọ gbanwee ya mee ka ọ ghọta ihe ọ kwesịrị na-eme ọ bụrụ na di ya nwere kwesịrị ịbịa ọmụgwọ ihe nwa gị ndụmọdụ ya wee ndidi ọ ga-adịgide nwata aka o jide n'ụjọ ọ ga-aka mma ọ bụkwa na ebe ihe nọ o nwere ndị na-eji anya ukwu abanye ajụruo ebe ahụ ọ bụ na ebe ihe nọ eticha balansị godo abalansị maazị elokarịsef ikwu na ya ga-ana ana ka ahụ bụ ofu ọzọ bụ olotoba mkpa niile ọ were ezinụlọ o butuo ha ncha na ana na a ga-emeri ya ha ncha niile ya bụ ihe o kwesịrị nwaanyị na-eje ọmụgwọ ọkwanyere onwe ya ugwu ma na ọba enwe ya ka ya bịa ya anọghọbe ya kwanyere onwe ya ugwu ma na ọ na-acha na nwoke nwere ike iji ka o si wee bịa gwakọba nwe ya okwu ma o mesebe nwunye ya omume ọkwanyere onwe ya ugwu ihe ọbụla ọfụ usoro bie ọ bụrụ na ọfụ nke dị njọ onye n'aka wee dozie ka ọ dị mma ụfọdụ nke dị mma ọjakwa ha ike si ha jisi ike na-enye ha ndụmọdụ mgbe niile ha wee ike ma na ha ka bụkwa ha ka na-ebidokwa ebido daalụrị nne ebe ijezila ọnọdụ ebe gara na ọnọdụ ịbatara n'ezinụlọ nwa gị nwaanyị efu na ọ na-enweta ezigbote mmekpa ahụ ịmara nwere ụfọdụ ya bụ ọ nwere ụfọdụ di ka ha godo nke nwaanyị ya bụ otu o sogodoro ya dị ma gị nwa bụ nne nke nwaanyị ya mee ma ya nọ ya ọ naghị ahịa ime ịkpa agwa ọjọọ ya gị nwa bụ nne idezie efu na ya bụ ihe karịrị ihe kwesịrị ya bụ ihe na-afụ na o juchaghị afọ kedu ihe ị ga-eme maka na o sogoro ka nwoke si na ezonogide omume ya zonogide mgbe ọ na-abịa ịnụ nwa gị mgbe ọ bụla ịbata ha na n'ime ụlọ ahụ n'ofu izuụka na nke ịtọ ọ chawapụta ọma nzogbuzi ya mgbe a ka ihe eji wee fụ ụdị onye na-alụ nwa gị wee mara ụdị okwu ị ga-agwazi wee masị nwa gị naba ịma mkpọrọ nwa gị na ka ala Igbo anaghị anyị na-anụ for better for worse anyị ada anụgide naba azụ
unless ma nke na-etizi nwa ka otigbuo nke chọziri igbu ya egbu mana ọ bụrụ nke anyị aka ya etigbu ọnụ na ya itigbu ọnụ na ya dụba nwa gị ọdụ dụba ọgụ gị nwoke ọdụ na ihe ajụọkwa nwoke sokwana ije otu a okwana otu a ka esi ime ya ka o wee dị mma na ya na-eme ya dụọ nwa gị ọdụ dụọ ọgụ gị nwoke ọdụ ọ bụziri na ọ nụghọzi onyetebezie ụmụnna ọkpọba ụmụnne ya godi ekwe ihe na-afụ ụmụnne tinye ọnụ ọkpụghe ha akpọba ụmụnna tinye ọnụ ekpụghe ha ekwuwe fada gbara ha akwụkwọ ọ bụrụ ọbụkwanụ ndị ụka ndị ọzọ bụ pastọ achọba onye ga-adị tinye okwu ọnụ. Anyị ga-azakwa ajụjụ ọzọ tupu anyị akpachie anyị jekwa ezumike achịghata. Anyị echigatakwala na azụmahịa anyị ka nọkwa na ije n'ụwa site na Akwamaka TV. Ọ bụrụ na taa bụ izizi ị na-esonyere anyị, biko anyị na-asị ka ị na-anọgide na-esonyere anyị mgbe niile n'ihi na ihe mmemme anyị na-eweta kwa izu ụka ọbụla na our Facebook handle Akwamaka Media, Instagram Akwamaka, YouTube Akwamaka Media kwa izu ụka ọbụla. Isiokwu anyị ji nọrọ taa bụ ọmụgwọ. Onye kwesịrị ije ọmụgwọ? Kedu ihe ndị ekwesịrị imegasị na-eje ọmụgwọ? Ọ bụrụ na o nwere ka o si dịga na mmụọ, ịchọ ka ịtụnye ọnụ na ya bụ okwu, zie ya ozi na ebe ahụ a na-ede ihe na ebe a dịka ndị oyibo si kpọọ comment section. Deere anyị ihe ọbụla masịrị gị ebe ahụ. Ọ bụ na ihe edewe n'Igbo, dee ya n'oyibo, anyị ga-aza gị. Biko na-esonyere anyị n'izu ụka ọbụla. Ọ bụrụkwa na ihe anyị na-eme na-amasị gị, ịchọ ịkwadoro anyị ya n'ụzọ pụrụ iche, kpọọ anyị n'akara ekwentị anyị dịka ọ na-egosi ihe omume anyị ga-aza gị. Enwere afọ na m ọnọdụ nwaanyị mụrụ nwa. Nwaanyị a ma ọ na-eji ịwa afọ ewere amụ nwa, ọ tụọ na-ekpu ime ịnụ ha niile, mana ọ na-eji ịwa afọ were amụ ha niile site na nke mbụ ruo na nke ikpeazụ. Onwe nke nne gara m ụlọ. Kedu ihe i chere bụ ihe dị etu? N'ụdị ọnọdụ ahụ, uche nke m masị uche onye adịghị njọ. Ọ ya bụ site n'aka mgbe a bịara ime ego nwa, maka ịnụ di na nwunye anụ. O nwere ataịsị ọ na-amasị ndị nne, ataịsị ọ na-amasịrị ndị nne. O nwere nwoke ya bịa nwaanyị asị mba ejekwana ebe ahụ n'ụzọ adịrị ya. Mebi ojego nyo ma ọ bụ kpee na ekpere ma ọ bụ ịmago asị anya nwa ya je n'ebe ahụ, nwa kachi ntị je. Ndị ma na ụdị ha esemokwu adịgo, and o nwere ihe nwaanyị ahụ ya eje na nke nwoke ahụ ya eme ọ dị nwoke mma, onwekwana ihe nwoke ya eme ya adị nwaanyị mma. N'ụdị ọnọdụ a ka m nwafili na-eche n'uche m n'ọnya bụ ọ dị ka ibute nwunye, maka amara m ka mmadụ eji amụta nwa ọ tara afọ mmụọ bụ 9 months nye ala ọmụọ nwa bụ ihe anwụrị ọ ghara ije. Esemokwu dị na n'ebe ahụ, mana ha mara ụdị ha eji wee mezie nye mgbe ahụ ọ dị obere ọnya tiebe ya n'ụdị ọnọdụ ahụ. Mana ihe ya emezi nwaanyị bụ na ọ ya agbazi mbọ ndị nne bụ ya abụzi nwa mami ya. Mana ọnọdụ dị etu a, o kwesịrị ka nne nke nwaanyị a tachigide obi? Ọ bụrụ na nne nke nwaanyị jụrụ ya ama mbịa, ọnya mmadụ si na onye ọchọ ịbịa were ya ghọrọ nwa. Mana o nwere ike ọ bụrụ oge nwoke. O nwere ike ọ bụrụ oge nwoke. Ọ bụkwa na oge nwoke jụrụ na ọma mbịa, nwoke ahụ abụghị ezigbo mmadụ. Maka nwoke na-esi anya dị ihe a bụ ebe nwaanyị na-enwekarị ọgụ n'iji ọmụgwọ nwa ya. Ị na-abụjide ya mba, nwoke ahụ abụrụ ezigbo mmadụ.
ihe ọbụla ọ sịkwa ya bụrụ ọtụtụ na ị mere ihe ha ka isi ha ka ala na ị na-anụ nwa ahụ na ị tara afụfụ ole taa afụfụ ala wee na-abụ ọgụ gị nwaanyị ịbịa be gị ịbịa ọmụgwọ ọgbakwa na ọ na-abịa ọdịnarị taịm o wee ihe o ji maka ya abịa bụrụ ihe ịma nọọ ihe dịịrị nwaanyị ọbụla bụ onye Igbo na nwa gị mụọ nwa ije ọmụgwọ ị na-biri ya si ya abịa na mba Igbo ajọ mmadụ ọ bụrụ na ahụ n'aka nwaanyị ka o si na nwaanyị achọghị ka nne ya bịa ya masịkwa ya na nne ya ọ na-ediri ide ihe ọbụla ọsọ ya bụrụ ekpezie maka ihe ọmụkwara nwa ya ahụ ọ ga-ejekwa ọmụ gị ya o kpezielu nwa ya ọtanyị na omenala Igbo ọ nwere ike ọ bụ na nwoke mere ihe n'isi nwaanyị some family na men like that ọ bụ na o mere ihe n'isi nwaanyị nwere ihe ome ọ bụ na o nwere nke ome nwaanyị ya eje mana o nwere ike o nwere nke o mecha nwaanyị jee n'ebe ahụ nsogbu ka ọ bụ ụdị ihe ahụ nwere ike ibutere nwaanyị eje n'ụdị ihe ahụ ka anyị sizi emezi ya na mkpokọtazi nwaanyị eje n'ọmụgwọ nọchasịa nnọọ udo chia nnọọ nọchasịa ọ nọrọ otu ọnwa ọ nọrọ ọnwa na abụọ nwere ọnụ ịtọ ọ nọrọ otu ọgba ahụ anọgidezi anya na nwa ya onye anakọtazi asị ya nwaanyị ewerezie ọnụ ya ọbịa biko nabazie ọ nọchasịzie chọzie na gịnị na gịnị ka ekwesịrị ka ego onye wee sị ya mama dene na-egbalị ana ka ihe na gị na iwe oke nne prestige ụmụ agbara dịka isi wee kụ na igo ihe nne nchịkọtazi ihe achịkọta ya ma dụkwa ọdụ nwaanyị jele ọmụgwọ na-akwadozi ụna ka ndị nna ọmụwa jele ọmụgwọ wee na-anazi na ụfọdụ na-ede nnukwu list ndị mama ede list ide list ihe ndị egolu gị ọ bụsịkwa na egosiri ihe maka na ide list because nwa gị asị gị dee list ha ego enwere ike ihe o bu n'uche nwa sị gị dee list bụ na o ji ahịa gote akwa nka ikwe ọ bụla inwere datụ ịkpọọla ya nke ịchọ then gotezie ma akpa nnu ma ịmago ihe ọ ya eji ike ma ncha ma ụmụ ma ihe na ọ ya bụ ọ na-alụọ ndị nwunye di ya bịa na-asị ya mma ịnatago onwe na-eme ọchị so o gosi ihe ndị ahụ na-alụzie ọ bụ na okwu a na ọmụgwọsigo ka ezi ndụmọdụ ị nwere inye ụmụ nwaanyị ndị na-eji ọmụgwọ kechite na akara nkeji ka anya ndị chịkọtakwa nke ya ndụmọdụ m na-enye ndị na-eche ọmụgwọ bụ onye eche ọmụgwọ ya nwere obi Chineke na nwanọdụ ma nna ezinụlọ na-abụkọ ọbịa and kedu aha ya bụ echiche obi onye ọbụla dị iche iche ihe ọma bụ ikpokote ọ bụrụ ngasị omekeshọn na udo dị n'ezinụlọ tupu ọ na-ana ọnwa ebe na-eso okwu o mesie so that ọ bụ na ọ na ka a na-asị hei na mmanya bịa nwetakwala anyị obi aṅụrị na udo na ihe ọ rapụrụ anyị nwee nara ọ ihe ndị aka na-asị ka Chineke nna mee ebele ndị niile ọbụla na-eje ọmụgwọ ka ọ bụla ekpere n'isi ụmụ ha na ndị di ha ma nwepụkwa aka na ala isi ha na-ede ka ọ ghara ịdị nnukwu ka ụzọ nwee bata nwoke bata nwaanyị na-abụ ndụmọdụ na-enye ha ka ihe ị kwetere na list ya oke anyị na-akụzi kparapụ n'otu nkeji kwe ka o si dị gị na mmụọ ma chịkọta ka mmadụ na-agbazi nkwụ nwaanyị ekwenyere m na nwaanyị je n'ọmụgwọ ndị bịa n'ọmụgwọ ma ihe dị mma ama ihe ha ga-enye gị mara ihe dị mma ha ga-emeri gị ịnidiri idebe list ọ bụghị ihe iwu ihe dị ha n'obi ebe ebe dị ha n'obi meele gị nwa gị nwaanyị nka gịnị ya na-abụ ga-enwe obere nkata nke nchọkwa igoro m akwa enwekwara m ihe dị ụtọ na-egokwanara m ihe dị ụtọ
mana ihe kachasị mkpa a na-ego na nwaanyị naba ọmụgwọ akpa nnu a iwu na oge oge egorogota akpa nnu ọ bụsịkwa na gị na-akpọkọta na onye ezi ego ego ihe dị ya ego ya egosi ebe ahụ ego maka akpa nnu ahụ bụ omenala ịnara ụmụ nwaanyị ndị ọzọ kpọkọọ ha n'ịdara ọmụgwọ kee ha den akwa ka aka ha ya go akwụkwọ ụkwụ na ihe onu ma nke isi ka aka hazi ya mana oge ndị ebu ya bara isi wee ndị ga-enye kpọrọ gị anụ kwunye gị ọ ka aka ha onye ndụmọdụ nwetara ndụmọdụ nwere bụ ụmụ nwaanyị biko anyị bụ ụmụ nwaanyị ka anyị mata na anyị bụ nwaanyị nke wee ji afọ ụzọ ebe ọbụla anyị nọ let us portray good manners please iruo dị nwa gị usikwa di nwa gị isi na ezinụlọ ọbịa na ya ezinụlọ dị mma o nwere ụmụ nwoke ụfọdụ bụ ọnwa obere okwu ha na nwa ha nwere echebe mgbe mma nwa ha ga-abịa ọgbụgbọ were ntanta were ntebi okwu ihe dị ka ụdị a nwee ike dozioro ha okwu a bishọn idoziri edozi na-abụrụ nghasa ka ịbịa dozioro ha okwu mee ka ezinụlọ nwa gị dịkwa ụtọ maka ka ezinụlọ nwa gị na-adị ụtọ ka gụwa na oge na-enwekwa obi aṅụrị n'ebe nke ị nọ daalụ nne unu eme na nnukwu wee na-ekene ụnụ si na biko Chineke na ụnụ mma dịka kpọrọ ụnụ okonu wee zadatanyere anyị ọnụ n'okwu amara mbọsị ọzọ akpụkpọ ụnụ na-azakwa anyị tupu anyị na-achịkọtazi okwu nke ụbọchị nke taa biko o nwere obere ihe dị ebe a ndị Akwamaka Media si na mmiri ụlọ courtesy of Akwamaka ha nwa mepụtara ya wee sị na ka e wee sị ụnụ daalụ na ha kpọrọ ụnụ oku ọnụ wee bịa biko mama ngwa asị m nye ụnụ nke a ụnụ na-alụọ na-ewere ya wee na-adị mma na-adị ọcha na-egbo tii na-aṅụ ofụma mmanya were ya na Igbo ndị ọma bụrụzie ka anyị ga-esi wee kwachi nke taa na ije n'ụwa ụnụ anụgodo ka o si wee daa ndị nne ma ihe a na-akpọ ihe a na-ekwu ata ego ọnụ n'okwu wee na-agakwa n'ụsọrọ biko Igbo ndị ọma ụmụ asa Igbo atọkakwa gụrụ na-esonyere anyị mgbe niile na social media handles Facebook Akwamaka Media, Instagram Akwamaka, YouTube Akwamaka Media na-esonyere ije n'ụwa kwa izu ụka ọbụla anyị ga na-eweta isiokwu dị iche iche biko onwe ihe etu ọbụla o siri dị gị ya bụrụ ịchọrọ ịtụnye n'okwu a dere anyị na the comment section dee ya n'oyibo eche na eche ka ị ga-esi wee tapịa Igbo dere anya n'oyibo anyị ga-azaghachi biko ka ọ gazie aka bụkwa nwanne ụlọ nwaanyị Odozi Esther Ugonweja Adejeje Igbo bụ Igbo ekele m ụnụ ọhaneze ndị Igbo asị m nke onye chiri ya zere nke onye na-emebi ihe ọma ya gaziere ya afọ m bụ Esther Ugonweja Adejeje mba gịnị ka m ji wee bịa asị m biko dododo ka m nye ụnụ kwa ụbọchị Satọde ọbụla ọkụ elekere 4 nke uhuruchi ka unu na-esonyere m site na Akwamaka TV nga na-ewetara na ihe mmemme nke a na-akpọ ije n'ụwa ịma na ụwa anyị nọ n'ime ọtụtụ ihe na-eme nke dị mma na-eme nke dị njọ na-eme kama na anyị lesiri anya site na Akwamaka TV wee sị ka anyị na-leba anya na ọtụtụ ihe na-eme n'ụwa anyị bi n'ime ma na-enyochakwa wee mara ka anyị ga-esi wee mee ka ihe niile na-agazi nke ọma n'ebe anyị na-aza anyị n'ebe anyị na-arụ n'ebe dị iche iche mana ndụ anyị na-ebi wee na-asị gị biko dododo kwa ụbọchị Satọde ọbụla ọkụ elekere 4 nke uhuruchi ka ị na-esonyere m na your Facebook page Akwamaka Media, Instagram Akwamaka, YouTube Akwamaka Media. O nwekwara ohere dịrị ekwentị anyị ga-emepe emepe n'ụbọchị aha n'ihi na a ga na-anwụnye unu ya na ndụ ọ bụrụ na o nwere ihe ị nwere ị ga-atụnye banyere isiokwu ọbụla anyị jiri wee bịa ị ga-afụ ka akara ekwentị anyị ga na-agafe n'ihe onyonyo anyị biko kpọọ akara aha ọ bụrụ na ị kpọọ ya anyị ga-aza gị ma nyekwa ha ohere ikwuo ka o siri dị gị na mmụọ ọ bụrụ na o nwere ahịa ị na-azụ ma ọ bụ ihe iji aka gị emepụta ịchọọ ka anyị nye aka gbasara ụwa niile ka ha mara maka ya naanị ihe ị ga-eme bụ kpọtụrụ anyị n'akara ekwentị anyị dịka ọ na-agafe n'ihe onyonyo anyị ga-aza gị ma nyekwa aka ya bụ ahịa ị na-azụ maọbụ ihe ahịa ị na-emepụta aga ụwa niile gburugburu echezokwala kwa ụbọchị Satọde ọbụla ọkụ elekere 4 nke uhuruchi gụrụ na-esere nwanne ụlọ nwaanyị Esther Ugonweja Adejeje mba.
Ijeno, hey, Ijeno, wale, hey.